Onye chief priest na okpoloko Mbalachukwu dị nsọ na Awka North bụ Chief Emmanuel Anekwe emelego mmemme ili ji ọfụ nke afọ 2024 ebe ọ nọ wee kpọọ ndị Igbo ka ha makụọ ọdịnala na-eji mara anyị. Nya bụ ihe mmemme dọtara ndị si na ebe dịgasị iche iche wee bịa isonye wee merube mmemme. Chief Anekwe nọ n'oge a wee gosipụta ọdịnala ọtụtụ ihe eji wee mara ndị Igbo. Ka anyị sonyere Emmanuel Okonkwo ka ọ kọọla anyị akụkọ a n'ozuzu oke. Udo na anwụrụ n'udo na ọnwụ pụrụ iche na-atụwa anyị n'etiti. N'okwu ya, Chief Anekwe kọwara na ya bụ ihe mmemme iri ji ọhụụ o merubere bụ otu ụzọ o si ekene Chineke na ngọzi ya dị iche iche na mkpuchite ọ na-ekpuchite ya kwa afọ ọbụla, ma lụtụ aka na mmemme iri ji so n'otu nnukwu omenala ndị Igbo nke nọgoro ọkpụtọrọkpụ ebe o kenezi ndị niile si ebe dị iche iche wee bịa ịnọnyere ya na ya bụ ihe mmemme. Chief Anekwe weziri ya bụ ohere wee kpọkwue gọvanọ niile nakwazi ndị ndu dị iche iche enwere n'ala Igbo ka ha bụ ndị ga-agbanyesi ike iwepụta ụzọ ha ga-esi na-akwalite omenala na ejimara ndị Igbo, ebe ọ kọwara na omenala na ejimara ndị Igbo bụ nnọọ ihe Chineke ji wee gọzie ha ma mee ka ha bụ ndị chawapụ ma bụrụ ọkacha ibe n'etiti ndị ọzọ n'ụwa gbaa gburugburu. Ekele dịrị Chukwu n'ihe niile. Chukwu agbanigo, mmiri ezoro, anwụ ekere, eme ibe niile n'udo. Oto dịrị Chukwu ebe ọ kachasị elu. Ihe mere ji waza m eri ji n'arọ abụ n'olili ji ka m ji ekwupụta ịdị mma Chukwu kwa arọ ọbụla iji gosi na Chukwu na-egosi m. Nwanyị ka m ji wee kwuo na m na-eri ji wee kelee Chukwu na ji a na anyị likwenye na ahịa nke anyị eli aka ọzọ ka ọ ka nke a na Igbo ya kwụsie ike. N'okwu ha dị iche iche, otu onye eji okwu ya agba izu na mgbakwu bụ Chief Ọnọchie Nzekwe, ogbo ya nke Isuanọcha bụ Chief Onye ndị ọzọ gụnyere Chief Chibuzọ Ụwadiegwu nakwazi Oriakụ Uchechukwu Nwafọ kenere nnọọ Chief Anekwe maka mbọ dị iche iche ọ na-agba iweta ọganiru na mmepe pụrụ iche n'obodo Mgbakwu, ma tokwezie ya otu o si soro na ndị eji okwu ha agba izu n'ihe gbasara iwulite omenala na ejimara ndị Igbo, ebe ha kpọkụziri ndị Igbo n'ebe dị iche iche ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-akwalite omenala na ejirimara ndị Igbo, ebe o kwuru nọọ site na omenala na ejirimara ndị Igbo bụ ihe eji ama ha. Omenala ejirimara ndị Igbo wụ abịala ama ya aka, ofe atanyeghị mmiri ka ọ bụ isi na Igbo na omenala n'ụtụtụ efife ikwelu, isi na Igbo na efife abalị ikwelu, ọ ejirimara ndị Igbo. Awụsa nwere nke eji mara fa, anfa na-emesi ike. Yoruba nwere nke eji mara fa, anfa na-emesi ike. Ọdịnala Igbo, ndị Igbo kwa gburugburu nwere omenala eji mara anyị, and anyị na-emesi ike adamakụ ya mmiri. Site na Mgbakwu nke dị n'okpuru kansụl Awka North, abụ m Emmanuel Okonkwo.